Igbo ndị eze, Igbo mụrụ nze m ụzọ, ekenekwa m unu. Unu cheta nwoke anụnwa nke a sị na egbuolu ya Maazị Nnamdi Kanu na n'obi adị ya mma. Unu cheta na amaazị ihe na-eme kịta, che ka m bie unu uche, mana news karịrị akarị n'ọnụ m. Na ọ bụrụ na agbara ha akwụkwọ, ndị that news channel ahụ, news central nwana, ha ma pull that video down and also go release a statement. Ụfọdụ na-asị na nwere ihe eme ha, that na the video was reported nke anụnwa na asị. The video was never reported. Ihe mere that na ha remove that video because na agbala ha akwụkwọ. Akwụkwọ agbala ha bụkwa na just na agba ha akwụkwọ based on lawyer na lawyer. Gee ntị na anya na screen gị ka ngụala gị maka ụfọdụ n'ime unu gwa ha unu ha aghọtasị ihe eme. Asị American veterans of Igbo descent. So American veteran of Igbo descendants now decided to come together ka ha wee release a statement na according through Aloy Ejimako, lawyer Maazị Nnamdi Kanu. Kedu ihe ha kwu? July 22, 2026, awesi American veteran of Igbo descendant AVID condemns Chigozie Nnagwu's call for extrajudicial buying of Maazị Nnamdi Kanu, demands immediate apology public to Maazị Nnamdi Kanu and Ndị Igbo, and also condemns News Central. The American veteran of Guinea, of Igbo descendants, unconditionally condemn the inflammatory, reckless, and dangerous remark made by Mr. Chigozie on national television, where he openly urged the federal government of Nigeria to extrajudicially buy Maazị Nnamdi Kanu. As an organization of U.S. military veteran, they will never take it serious. Don't worry, me go see restatement and down release. So they will not take it serious. So so kaina forge ahead. Or say an organization of U.S. military veteran of Igbo origin, committed to justice, human rights, and the rule of law, views Mr. Nnabwu's comment as not only an incitement of Obubu, but also a direct assault on constitutional governance, due process, and the dignity of the entire Igbo nation, especially Ndị Igbo. I will say, calling for the extrajudicial buying of any citizen, regardless of circumstances, is a criminal provocation, a violation of fundamental human right to life, and a brazen attempt to subject the judicial system. The suggestion that the state should buy a citizen is a shortcut to regional and subsidiarity, and also it is barbaric, unlawful, and unprofessional responsibility. Mr. Nnabwu's statement breached all normal of civilized disconsure, that was a civilized society, violate stationary protections against cybercrime and incitement of violence, and pose a real-life threat to public peace and national stability. Then the group hereby demands three things. Pull that video down. Now report the video when the video was, it's a lie. This was where they got the problem from, because Yebuta has serious problem with these people. Because Obuna sign a say no lawyer from Obunike or lawyer from Abagana, they will never take it serious. Manhamana, the order came from above, conveyed to them by a lawyer in Nigeria. Nigeria, across the world, in as long as there is something on our committee, usually the rule of law according to the law of that country or that location on your I will say these are the three things I may demand. Or will say issue an unreserved public restriction of the statement across national media platform. Let's go. Issue an unreserved public restriction. So any other place so bonahati public platform nina haye wesisi. Secondly,
tender a formal public apology to Mazi Nnamdi Kanu, his family, and the global Igbo community for advocating state-sponsored Okunoka against an Igbo son. Then the third one, ensure that News Central broadcast a clear and untelevised a public apology and apologize to Nnamdi Kanu and Ndi Igbo for amplifying content that endangers human life and undermine public order. That was the thing I had demanded for. Then a sign the president of the organization, who is by the name of Chief Dr. Sylvester Onya, president or sign then Dr. Godwin Obiagu, secretary or sign so no one lawyer Mazi Nnamdi Kanu signature there. Then already okwu on agbanitezi nda we release this statement tata. News Central Media Limited respond to press release issued by counsel to Mazi Nnamdi Kanu. News Central Media Limited has taken note of the press release issued on the 21st July by Mr. Aloy, special counsel to Mazi Nnamdi Kanu, concerning a comment made by a guest, Mr. Chigozie Nnabogu, during an edition of Breakfast Extra and the subsequent publication of a video clips on our official X, formerly Twitter platform. At the end, we respectfully acknowledge receipt of the concern raised by the council and confirm that they are receiving appropriate consideration. Given the legal issues raised in the press release, it could not be appropriate for the company to comment further on a specific allegations or any potential legal proceeding on this stage. Also, News Central Limited remains steadfast in committing ethical journalism, fairness and accuracy, educational independence, and promotional peace for gaining democratic engagement. So this was their release. So the video has their page and on the other platform was not intentionally removed by them. They were persuaded to do so because no de akwụkwọ aka ya ịgba ha akwụkatakwa ụgwọ ha mana ha ya na ya free. So this was the statement for ndị na-asị na onwere ihe ha menwu na onwere ihe ndị Igbo menwu na ihe ahụ just okwu na-eso akụkọ asị Igbo menwuli ihe. That was why ha ji wee mee gịnị wee see order from above wee gba ndị anwa akwụkwọ. Ihe anụnwa ya mbaba na ndị otu ha na-emewu na ha agafeghị their boundary. Ha agafeghị their boundary. A yesu ha akwụkwọ. And some of those things they will be forced to remove all those things. After mgbe ahụ eme post Mazi Nnamdi Kanu nke ọzọ, he should have, pụta wele iru ya mee that video. If ọka podcast esi na-achọ ịnyụ ka ọkụ gbama ebido wee nwe mgbe nkwulu okwu na that ya sị na gbama ahụ ebu na ha iziri take time gbama ahụ ya etisa na Igbo anyị mgbe ọbụla si kwuo okwu si kpuo ofu akwa inene ndị ọzọ ka isi eme podcast ị na-awọndazi sị kezi ihe ndị Igbo na-eme podcast like this. You can actually create good content, good reasonable podcast with good audience. Oburu until icho onye ya ado aka na am, onye ya ado aka n'ike, onye ya alu aka otie mmadu okpo mmadu afa just to get engagement. It is not right. So biko ndị be anyị at least ana amakwa ama na Igbo na oburu mgbe ọbụla na alụ ndị Igbo aka n'anya. Onye mee nke ọ na metọrọ si suo ya akwụkwọ na kpọtọba ka ọ dị.